nze m ọzọ na-achị inu na-asị na gịnị mere ndị be anyị si ọsọ isi mkpe nwaanyị sọrọ ka ọ dị ezi asị na gịnị mere ọsọ isi mkpe nwaanyị sọrọ ọ dị ezi biko ana m ekene ụlọ na-asị ndị fans happy Christmas and prosperous new year biko o nwere ihe mere na ọ bụrụ na ị na-anya n'oge ekeresimesi ị ga-achọpụta na ọtụtụ ndị mmadụ ji oge ugbu a wee na-achụ àjà dịka inyere ndị mmadụ aka ike ndị mmadụ osikapa nke akpọrọ rice o nwere ihe mere n'akụkụ ebe mbi ụnyaahụ ọtụtụ ndị bikwa ebe mbi nwee ike ife ya na o nwere ofu ọgaranya bidebe n'ogbe m ofu ajadu ahụ mara mma eledi amaka wee sị ya jee na nke nwaanyị a na-ere supermarket n'akụkụ mgbada ahụ ebe a jee gwa ya na nsị anyị agwago m ya jee buru rice tomato na 1 crate of akwa nwaanyị mechaa jee n'itinye nwaanyị na-ere ihe wee sị ya adịghị isi m na onye dị otu asị m na m bịa na ọgwụgo gị ka ibu ime ihe dị ụtọ si ya nwaanyị esikwo na bikọ ya ya anọzi echi ya ebe m kwara ụmụ ya ebe 7 o'clock maka ada ejezi ya ndị mmadụ na ya nwunye dị gaanyị wee tụọ bebe nwaanyị ajadu ya wee kpọrọ ya husband snatch ya bupụta ihe a di ya bibiri na ọ na-anarị ya di ya keke ndị mmadụ agada amakwana mbe m enyo anya ihe nwa na-afịa mgba nkịtị maka asị na okenye na-eji ike ma onwe ihe ajadu na-aka aka na ha nwoke jebe kwa ụzọ pụọ jebe warehouse ihe a wee na-afịa I laugh nchịa na-afịa ya na-afọ maka ma ndị gang ya nọ na ọkpachakporo ndị gang ya na fon ihe ma na-afịa ọka ha si eme ọ bịa gị narị ya di ya ana m anụ ebe mgbedezi ka anụzi nwoke ndị mmadụ jee na-akpụ ya na fon si ya na-ekpe ihe na-afịa nwaanyị ajadu a wee bute maka isa ama ihe niile ihe a wee gbaa m na ntị bido wee kpọọ ya na fon wee sị ya kedu ka ihe a si mee wee sị m na nnekwa na wee tụtụrụ fon wee kpọọ nwaanyị a na-ere ihe wee sị ya kedu ka nwoke dị otu a sị gị binye ajadu a ihe dị otu a gị nwa jezie kpọbazie nwunye dị mmadụ na fon ọ sị m mba onye a na-akpọ nwunye dị mmadụ na fon ọ ka ya rụzie ịre ahịa njene n'anya ihe nwaanyị na-ekwu sensị ya kama na nwere nwa nọ na shop ya mgbe ahụ ọ na-ebukọ ibu nwa n'ahịa ahụ ọ sị m gbazie nkịtị ka ya werezie fon wee jụọ ya ajụte ọ kpọzie ka wee sị kedu ka isi wee jee gwa nwunye onye dị otu a technical question ka si ya mba na ọgbọkwa otu a ka o si debe ọnụ gwa ya nwa ka anyị gara abatara ihe anyị mesi oke o ihe mere nwanne m ya ka o ruzie na mgbede nwoke a wee jerechazi bata ndị na-akpọ n'ekwentị akpụgo ngwacha ihe nene nwoke wee kpọọ chairman ya kpọọ sekretrị kpọọ ajadu ahụ kpọọ ya na fon bịa nwoke wee wepụta 200,000 nye gajarisi anyị ya were naba buputekwa ma rice ma ọsịa ma ọsị ya pịakwa bido si anyị ya naba ihe ya emezi echi ya merezi ata ihe dị ma bido gbagharịa sisa ihe a ji na-eme so ruo ụnyaahụ bịakwute m maka ọ mara mụ na ajadu ahụ na-adị na mma mma kpọkwa ya fụgo mụ na wee sị m na ihe merụrụ ihe m gbakwara ya ka m chọọ ka m weta ebe a nke izizi a sị m ọsọ isi mkpe nwaanyị sọrọ dị ezi ọ na-ewute m n'ụlọ na-abụ n'oge ụfọdụ ndị mmadụ na-afụta ajadima be anyị dịka onye enweghị enyemaka onye amanye nwere onwe ya aka onye na-enweghị mkpa ọ dị na nhụ onye a na-akpọ ha second class citizen ndị be anyị ma nwoke ma nwaanyị na-afụta ajadu na onweghị ihe ọ pụrụ ime nwere onwe ya a na-akpa ajadu ka esu nwoke na nwaanyị n'obodo a na-afụta ajadu dịka ma ya emere elu emere ana na nke ya agago n'akụkụ agụba n'ọnụ ọga ya agịghị eji wee sị na gịnị mere na akụkọ mara mma mana arịrịrị anaghị eri ebe a na-agụnye ajadu achọrọ ka m wetara gị okwu gị bụ nwoke na-akpụ ụdị agwa afọ ikwe ese a n'anya maka agwọtụrụ ajadu ahụ nwere ike ịpịawa ọdụ ọtụtụ ụmụ nwaanyị ndị di ha ndị nọkwa na di ndị di ha dị nọ na-afụta ajadu ya ha anya afụrụ adị ya ka a na ajadu nọ na-ekwu okwu ọ bụrụ na di ha na ajadu ahụ n'ahịa ọ fụtabaga ajadu ahụ na ọ chọghị ịbịa narị ya dị nke nke nwa ọ na-eme na ọ bụrụ na mgbe di nwaanyị nwụrụ ọtụtụ ndị enyi gị nwaanyị na-ahapụ gị ndị gị na ha na-eme ka agbara hapụ gị ka ị kwụrụ naanị gị nọrọ sọsọ gị n'ụwa ka ị bụrụ okpolu achọrọ m ịgwa gị gị nwa bụ ajadu na-ege ihe a m na-ekwu n'ihi bụ ajadu elughụ gị ka ị bụrụ nya osisi kpara gị ka esi chikwuo onwe gị dozie onwe gị kwụrụ n'ọkpa gị nwụọ nkwuwa okwu ejena nọ naanị ime ya na ka ihe m na-ekwu ka kịta adị m adị ndụ nke mma ha ekwu nwaanyị di ya dị ndụ gbawa okwu nwa bụ ebere na agwa mee ọpụ ọrụ nụọ ya nsị n'ihu ọ ihe m kwuru
digi nwaanyị mmadụ n'ọrụ onwe ya digi fia n'ụzọ si ya na ihe dị otu a ajụgo m ya na nwaanyị ya na this man na-enwe ihe jikọrọ ya na ya ada anyị nwoke efili na ọka ọ chụọ aja dịka onye na-azụ ya ma ọ bụ ka o mee ihe mmụọ ya nagidere ya ịchọ igosi anyị nwunye odogwu nwaanyị na-aga aga. Nke abụọ ụbọchị ihe ọhịa isi ụmụaka mgbe ọ ga-ebu obi isi oke mgbe ọ ga-ada tin achọrọ m ịgwa gị nwa bụ nwaanyị nọ na ya ihe m gwara ya a sị ya madam ị na-egosi di gị ka di gị nwee ike wee fọtaba mma ajadu amara. O nwere ike di gị anaghị afụbụ nwa nwaanyị ajadu amara mana kịta ọnọdụ a ga-eme ya kịta ọ bịago close to this widow ọ bịaketebego widow a nso buchi ya ihe niile ahụ ibiri ya ma werekwa cash of 200,000 kpụọ ya n'elu ya na ajadu a nwee ike ha anọbe otu nya ihu na iru kpaa nkata mana ọnọdụ enyego di gị na ọbịa ya nso n'ọnụ mmiri okwu ekwu okwu nke iwe cash of 200,000 ka m gwa gị nke bụ eziokwu ajadu ya nwere oke ihe ọ na-enwe ọ na mmadụ eji onwe ya n'ọrụ onwe di gị nwere ike ihe ị mere kịta nwere ike ibido nyebe di gị concern o mee ka uche ya dịbe ebe ajadu a nọ. Let me shock you now. Ọ dị ka ebe ị kpọtara nwa na-eku nwa na-eku o mebere ya ekwe ya kpam ịfụ na ụmụ gị na-edi ahụ na-eku ekwu bụ na ha fụ medi na-ekwu ha na anyị ga-achọpụta mgbe ọ bụla ibido mewube ahụ ọtụ medi anyị ụmụ gị ahụ ike je gbakọ ebe medi anọ na-agwaghị na-eti medi anyị maka ịhụnanya ha were ebe medi ahụ oyi na-achị imebe gị na and a sị ya o mee n'izu o mee n'ọnwa nke m gbara mmadụ n'azụ ka m ga-agwa ya n'ihe ọ sị mmasị gị nsị aga market enweghị ihe jikọrọ di gị na ajadu a enwere ike nwaanyị afụbe 100,000 naira na mbịa kemgbe Chineke ihe jiri mụ ya oketa ọnwa ya na ihe niile a nwekwuzie 200,000 ime na kịta ka di gị bịa nso ịkpụrụ ugwu di gị n'ala ihe ịkọwara ndị mmadụ bụ na di gị abụrụ nwoke na ọ gị na-ekwu nke di gị na-eme ọnya kpatara iji wee nwee efe wee nye di gị aka n'isi wee jesi nwaanyị ya bukọta ngwongwo niile di ya ndị niile a na-aja gị ndị otu gị a na-aja gị n'ụtụtụ ya ebee ka ha nọ na aha bido si madam ime epụ chụwa. Nke ịtọ a sị ma onye mee epụ gịnị ọ na-achụ igwurigwuri ị na-eso gị n'azụ ndị ga nke gị ọkpọ onye ọ na-anachana na-abebie kịta na-adịghị ebi na nwaanyị bụ ihe ori buchigharịa nta buchigharị wee were cash of 200,000 wee si ya na-emezi echi ya merezi ata onye ọbụla anara oredi agha akịta ọtụ ọrụ n'ọkpa mara ala ijikwa aka gị gbuo onwe gị ebe n'ọkpa ịma na ka afụchata ka mgboji atụ nwe enwe n'isi ị na-eji agwa ajadu a maka gịnị mere ajadu nke ibere gị akpa na-agbụsisi imi anọ m na gada m nyopụta anya jụ ya na kpuoro nwa ka ama m na hapụrụ oche akwụche okwu a ka ga-abịa n'ọkpa m tụọ ọzọ. Achọpụtara m na ọtụtụ ụmụ nwaanyị di ha nwere anwụ ebe a na-abụ enwe ka gị na ndị onye di ede ndịbe gị ihe ọ ya kpọ gị bụ ogbu di ma ọ bụ nwoke nwaanyị nọ na di gị na ya si mekọ ihe ọzọ ga-akpọ gị bụ gịnị ashawo. O nwere baptizim anya m ọzọ a na-anye aja na-abụ gịnị ashawo na gịnị ogbu di onye kpọọ gị onweghị igwu ị na-eje ebe ị na-eje o wee gị iwe and agwa m ese ihe iji gwa nwa nwaanyị okwu na ị netere ya neta na ọ bụrụ ụdị ụdị ọ ga-abụ nwere ọma sị gị gbuchi di gị darakụli ị na-anụ ọdị kentọm ị debere n'ụlọ ọdị enwere ụmụ nwaanyị bụ ajọ ọgbọwapụgo gwago okwu ga-apụta gị ọya n'afọ ị na-apụ ara ị na-abịa agwa m ya ka m bigo ochefu itiri ike ị na-ayị ara. Ụtụtụ n'ime anyị na-ebi ndụ ya na-ebi ndụ ka ya mgbe ihe ga-eme echi kedu ihe ga-eji emeso nwaanyị ibe gị ụdị ya oji ya ga-ebupụta ihe adịghị birie ka gịnị wee mee. Ọtụtụ n'ime unu achọpụtara ụfọdụ n'ime unu amaghị ihe bụ di and achọpụtara ụfọdụ n'ime unu amaghị ihe bụ ịkwanyere di unu. Ọzọ ụfọdụ ụmụ nwoke a bụ ndị oyibo na-akpọ introvert ndị a na-anọrọ onwe ha rịọ ọtụtụ n'ime ụmụ nwaanyị na-anụ ha na-afọta ha na ha bụ ndị ụmụ nwoke enweghị ike nke akpọ weakling na ha dị weak. Ụsọ bụ na di gị bụ na-aha ekwu okwu bidoro mebe ihe madam gbata gbafuo zee ya eze kịta ka elu dị nwoke a n'ime kịta agbawalụ ọ ihe m gwara ya ifugodi gị na ụdị ya mbụ mba sị gị elu dị di gị n'ime agbawalụ ihe niile ị na-emesi ọjọọ gba gị mana nke a kịta ijọs wee tụpọ gị tee n'ire ndị ite ọ bụrụ n'ogbe ebe ibi na ọ bụrụ na ọ pụta kịta mee na na-asị na ọ dị ka ajadu anyị na-atagharị jọs na-egodo nnukwu ọgaranya nwere ezigbote ego bịa n'ogbe zuo na nwa onye ma ife ya na-agara onwe di gị na-aga apịawa gị azụ na ọkwa ọgbago gị ihe a ga-emezi echi na merezie taa a sị ya go and market ha ya eso osie ka ọkpara ajadu a pịa na ya tarịtarị ọzọ asị gị na nwaanyị akpapụ ya na ya a na-akpọzi n'azụ madam o bụ ego iwe paaki ya na ndị ihe ekwenụ na maka ego dịrị
maka na ebe na ha ekwe anaghị ebe ego dị mana ego adịghị efọ ka ịpụ akụ buru ngwongwo gị na nwoke ahụ abụghị ya onye iro ji abụghị ihe nji eweta okwu unu ka ebe ọzọ bụ kedu isi ihe bụ ịfụnanya gị nwa bụ ajadu na ebe achọrọ m ka ịkpakọ onwe gị ọnụ di gị nwụọ chikọ onwe gị ọnụ akọwago m ọtụtụ ebe ajadu ekwesịghị ime enyi mana ọbụrụ ajadu niile na-eme enyi mana ọ bụrụ na ọ bụrụ na ị chọrọ ime enyi nke ndị ebe na-akpọ relationship ị gaghị eme enyi n'ogbe ebe ibi akọwago m ya mee ya n'ọtụtụ vidio kwuo ọtụtụ ebe niile ị ga-eme enyi kwugwu gị wee dịrị gị maka ndị bias na ugwu nkwanye ọzọ n'ikpeazụ ikpu dịkwa otu mana ọ dị n'ibe ajadu dịkwa ụzọ na akọwago m ya ebe a enwere ajadu ndị nwere obi mmadụ nwee ajadu ndị nwere conscience kwa ihe ndị oyibo na-akpọ ya nwee ndị ajadu we no send you ibe idebere ya ahụ na ọka ịkparị ya madam oyi adịghị ya waa ya anya gwa gị ihe ga-eme echi because she's not accountable to anybody mana gị nwa bụ nwaanyị nọ na di na-emegodo onye ị ga na-eze ka dị gị ma onye nwa gị wee ghara ịfụ o rejiele ihe m ji ekwu ọtụtụ okwu abụ ka gị nwa nọ na dị ike mụrụ ihe bụrụ okwu niile ka ị na-anakọta ekwu ndị nwa ihe wee ka esi eso ndị di ha bụ odogwu ị ga-enwe uche nwa akọ nwee ike bi nwụọ na dị ma ị na-amụ ụfọdụ ihe ya eme ya eme ụfọdụ efe onye maa ya ka ọ na-efe ya mana ịbịa mana ịma ihe niile ya ka iwe nwee ike wee ruo ebe ị na-eche gboo nze m ọzọ daalụ